Ekenekwa m n'ume Igbo. Nkwọ manụ. Ekene m nwoke, ekene m nwaanyị, tata bụ nkwọ. Asị m nke onye chili ya zelu n'ọfọ. Zina tata bụ nkwọ na aka ọbụla na-ama nzu amamanata unyi. Aka anyị ji ama nzu, anyị ga na-eji ya na-enwetara anyị onwe anyị ihe ọma, enwetara onwe anyị ndụ, enwetara onwe anyị udo na-aga m n'iru. Asị m ụmụ Igbo na tata bụ nkwọ na ụgbọ anyị ji pụọ tata dịkwa mma, mana nke anyị eji wee nata ya ke ya mma. Ihe ọma ka nsi ya mebela anyị niile n'ọfọ ka ọ na-agazila anyị n'aka ndị na-agazila anyị n'aka ekpe. Anyị si na oriri zuo oke, iwe na-asị ana n'ụlọ. Ka ihe ọma na-emela anyị na-emelụ ndị ọzọ, nke na-emelụ ndị ọzọ na-emela anyị. Anyị si na anyị gbuo n'iru na anyị ga na-ebute ihe ọma, anyị gbuo n'azụ anyị ga na-ebute ihe ọma, anyị gbuo n'aka na anyị ga na-ebute ihe ọma, anyị gbuo n'aka ekpe na anyị ga na-ebute ihe ọma. Asị m na ụmụ Chineke bụ ụmụ aja ana na anyị ga na-aga n'iru. Anyị si na onye ọbụla na-achụ anyị ya were ana zeelu mmiri n'ọfọ. Anyị bụ ụmụ ana, bụrụ ụmụ osimiri, bụ ụmụ anyanwụ na ụmụ agbara, bụrụ ụmụ ikuku. Anyị si aka nsi, o ji aka nsi eme ọgụ, aka nsi ya bakwa ya ọnụ. Na aka nsi ọbụla na-achị anyị na ọ ya abaghị ọnụ, bọsị nkwọ bọọ ya, bọsị eke, bọsị orie, bọsị afọ. Egbe belu ugo belu ka anyị nene ya, mana nke sikwa ibi ebe na nkụkwa ya. Ise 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 ise. Aka nwekwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri, akwụkwọ onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbafa na-agbasi afọ ike, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọ usoro ndị mbụ na ndị egede ji wee kpeelu Chukwu Okike site n'aka ịkwụ ọtọ wee bie ezigbo ndụ, wee chaa isi awọ, wee mụọ ọzụzụ nwoke, wee mụọ ọzụzụ nwaanyị. Ana m agwa ụmụ Igbo, na-asị ụmụ Igbo ka anyị teta nọ n'ụla. Obi dịkwa m aṅụrị sọsọ maka gịnị? Na ama m na ozi ọma anyị na-agbasa nwelu ndị ọ na-elu aka. Ozi ọma anyị na-agbasa nwelu ndị ọ na-abanye ntị. O nwelu ndị chọrọ ime eziokwu, even though na ama m na ọ ka nwelu ndị bụ ọchalacha bute, ọchaghacha si bute. Mana ọfọ nna gọ n'isi gị nwa bụ onye Igbo tata bụ na ihe etinye ụkwụ ebe mmiri ya eri gị. Ihe etinyere ụkwụ gị ebe mmiri ya eri gị. Na ị ga na-akpa na ana na-akpa n'ọfọ ka ihe ọma na-erute gị aka. Ka anyị mee ọdịnala Igbo na-achịta na ya na usoro ndị mbụ na ndị egede si wee mee ya. Bụ gịnị? Usoro ha si wee kpelu Chukwu Okike a anyị na-ekwu okwu ya. Chukwu Okike ndị ụka sịrị anyị na ọ bụ na ọ bụrụ site na onye nwanụ na ya eje na bịa. Wee na-asị ụmụ Igbo na ndị mbụ na ndị egede, ndị mere ọdịnala mgbe gburugburu, ndị aka ji ọfọ, ndị eze nwoke na ndị eze nwaanyị, ndị tọrọ ntọ ana Igbo, ha emeri ya ọchaghacha gbuta, ọchaghacha gbuta. Ha ji ọfọ. Ndị Igbo wee sị na ejimọfọ anaghị akwa n'ụzọ. Na dịka anyị na-achịta azụ n'ọdịnala Igbo, ka anyị tinye ike n'anya na usoro ndị mbụ na ndị egede ji wee mee ya, usoro ndị nna nna anyị ha ji wee mee ya, usoro ndị ichie anyị ji wee mee ya, usoro ndị nọgidere ụwa nọgide ụwa nọgide ụwa wee banye n'ọkwa ndị ichie si wee mee ya. Anyị si otu ahụ efu gịnị? Ndụ anyị adịrị anyị, arụ mgbakasị ana, iro na-ekworo ana, soro mmụọ gbuo mmadụ, soro mmadụ jebe ize akwa ana, maka na aja anyị Igbo megịnị dị ike. Ya bụ gị nwa bụ nwanne m na-achịtaba azụ, nke a bụ nke anyị. Ọdịbe ndị dịrị ha, ọ ihe ndị Igbo, ịnụ okwu ndị Igbo na-ekwu. Ka ezi ka anyị si wee hapụ nke anyị wee na-achọ nke ndị ọzọ. Anyị akpọ nke anyị asị, anyị wee na-achọ nke ndị ọzọ. Ọfọ na-agọtata na dịka onye ọbụla bụ onye Igbo malitere ịchụ ụzọ ya n'ihe gbasara ọdịnala n'aka kwụrụ ọtọ site n'ọfọ, ka chi ya na ezumezu mmụọ niile ya na ya so dozielu ya ụzọ, dozielu ya ọnọdụ, chọrọ ya ndị iro, mee ka ọ pụta ife ka o dị ude. Bọsị nkwọ, bọsị eke, bọsị orie, bọsị afọ, n'afịa na-anọ n'ụbọchị na-anọ ise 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 ise. Isiokwu nji maka ya wee bịa tata bụ ihe ị kwesịrị ịma gbasara ịgba afa agwụ. Asịkwa m afa agụ, afa agwụ.
enwere ike agbalụ gị afa asị gị na ị nwere agwụ. Kedu ụdị agwụ ị nwere? Has it occurred to you? Iji onye mgbalụ gị afa si gị na ị nwere agwụ na agwụ na-enye gị nsogbu na ị kwesịrị ịchịkwa agwụ gị, ijugodi ya kedu ụdị agwụ ị nwere? As long as I know, as far as I know, as much as I know, nke ọ bụla ị chọrọ iwelu ya, ha nchawa oyibo. As much as I know, na ama m na ọ bụ onye ọbụla nwere call, nwere ọkpụkpọ oku, o nwere multiple agwụ. O nwere multiple agwụ. Ihe a na-agwa gị bụ pure. Onye ọbụla nwere ọkpụkpọ oku must na ya enwe agwụ ịgwọ ya. Nke a bụ iwu. Ọ ya enwe agwụ gịnị? Amụma. Ọ ya enwe agwụ gịnị? Ozi ọma. Ọ ya enwe agwụ ịtọpụ na agbụ. Ọ ya enwe agwụ ọmụmụ nakwazi agwụ ndị ọzọ dị iche iche eji eme gị na eji eke dibịa ka ọ kwụzuo akwụzuo. Ịghọta gị ya? Mana enwere ndị na-enwere ọkpụkpọ oku mana ha nwere agwụ. Enwere ụmụ nwoke na-enweghị ọkpụkpọ oku mana ha nwere agwụ. Kedu ụdị agwụ ya akpụ agwụ ha nwere? Ọ dị mkpa mgbe a na-agbalụ gị afa ka ịghọta. Don't just take any question and move away. O nwere ka onye ahụ agwa gị, ka onye si wee gwa gị abụrụ ka isi ghọta ya ma ka isi kwesị ịghọta ya. E nwere room to ask questions. O nwere ihe bụ that you are directing a question. Nwere ihe bụ na ị na-akpa nkata. Ụta nnọkịta na ịbịa ka m na gị na-abụ kpawa nkata, you are wasting your time. Maka gịnị? Enwero m that time. Time ahụ nji m na gị ji akpa nkata ka m make it happy. Other people are there waiting for me. Ngwelu time meji wee zaa other people nọrọ m na gị na-akpa nkata. Mana nwere ife bụ na ị na-ajụ ajụjụ. Ị na-ajụ ajụjụ kwesịrị ekwesị. Ịjụ ajụjụ gị, you go straight to the point. A lot of ndị mmadụ amarọ dị ka esi ajụ ajụjụ. A lot of ndị mmadụ bụ ha bịa ha na-achọ a na-agba roundabout n'okwu na okwu ihe ga-ekwu straight. Ị na-agba ya roundabout, ị na-agba ya roundabout, ị na-agba ya roundabout. At the end of the day, you expect ka onye bụ dibịa jiri aka ya wee jụbazie elu gị ajụjụ. You should be able to know what you want. Mmadụ gbaala gị afa gwa gị na ị nwere agwụ. Ị nwere every right isi onye ahụ kedu ụdị ka agwụ m nwere. Ọ bụrụ ọlụ gị alụ, ọ bụrụ nchọ. Ọ bụrụ na ị na-ajụso onye ahụ agba. Please, what kind of agwụ do I have and in which way can I manifest it? Because agwụ a na-ekwu okwu ya na help direct people's destiny. Ọ dị ka nwoke nwere agwụ ịzụ ahịa kịta. Ọ nọkata na o jebe Stanford University and ọ lụrụbere agwụ ya. Ọ na-enye onwe ya nsogbu because agwụ ya aha ya ekweri ya ka ọ gụta ọnụ ya n'akwụkwọ ahụ ọ na-agụ maka ọ bụrụ ebe o kwesịrị ịnọ. So ihe afọ agwụ ji wee dị mkpa bụ gịnị? Na ọ ga-enyelu gị aka direct ya gị. Ihe a bụ, I think this is the only thing m ga-asị na shortcut dị n'ọdịnala Igbo. Afọ agwụ is a kind of shortcut. It will bring the whole thing together as in one place for you. Ịmagoro na ọ bụ na ị nwere agwụ ahịa, there is no need ije tinyebe onwe gị na business. There is no point trying it at all. Ebu na onwe gị oge. Chọba ihe ọzọ ị ga-eji ndụ gị wee mere onwe gị. Because ị gaa n'ahịa ọ ya dị ka abụrụ gị ọnụ. Because ọ bụrụ ebe ahụ ka ị kwesịrị ime gịnị ịnọ. Ọ bụrụ ebe ahụ ka ị kwesịrị ịnọ. O nwere one village na my place. The whole of that village, hancha niile nwere agwụ. Hancha, the whole of the village. Onwere ma ọ bụrụ onye a. Hancha niile ọkachazi agwụ ozu. Agwụ ozu ha nwere ya as in ọ na-eto eto na be ha. Onye ọbụla nwoke ọbụla nwere ngwuru ga na-akpụ ụzụ na be ha. Onwere nwoke ọbụla amụrụ ebe ahụ na-enwere agwụ. Ụmụ nwaanyị niile ha mụrụ n'obodo ahụ gbasiri ike ọfụma ọfụma. You understand? Ụfọdụ n'ime ha nwere agwụ ụzụ bụ the main agwụ
dị na be ha, mana enwekwara personal agwụ dịcha n'akụkụ ha, like onwenye mmasị ebe a nwere agwụ ozu, nwekwa agwụ egwu. Ịma na bọọlụ bụ egwu, unu amarọ, ịgụ egwu agwụ bụ egwu, ịgba agba bụ egwu, ha cha niile nọ ndị agwụ egwu. Are you getting it? So ọ dị mkpa na ị na-agba afa, you concentrate more on agwụ afa agwụ, I mean afa agwụ, because ihe o ji wee dị mkpa ka ị dị interested na afa agwụ bụ gịnị, ka ị nwee ike mara ka ị ga-esi wee zọnyeghasị okwu nweta ihe ị na-achọ n'ụwa. One of the major things na control mmadụ na-eme na mmadụ na-agharị n'ụwa bụ agwụ. This one topic ndị mmadụ na neglect, agwụ. Ọ dịka onye bụ dibịa set ha na altar ya to start practicing, ọ ya enwenata ihu agwụ ya, oku agwụ ya. Ebe a ka o unite mmụọ niile o ji wee nwee onyinye amara one place wee na-achọrọ ha aja. Ihe ọ chọrọ ịyọ ha emeli ya. So gị nwa bụ onye Igbo nwere agwụ, depending on ụdị agwụ ị nwere, why not ịchụkwa ya, work in tune with agwụ gị ahụ, ka ị malụ ma ọ na-eya epikiro, ka ị ma ma ọ na-eya abụrụ mmadụ. Ihe na-agwa gị bụ na ndị Igbo nwere extraordinary gift and spirit, mana gịnị, ihe dị na mbụ ọzọ ka anyị na-like karịa nke dị na be anyị. Ọ dị mkpa na ị ya amalụ dịka agwụ nwere, dibịa gbaalụ gị jụọ ya, because agwụ bụ a kind of a channel, a means to your destiny. Ọkachasị onye nwere agwụ, enmekwe ọ bụrụ mmadụ niile, mana onye nwere ya, that is a channel to your destiny. Ịmalụ ya, ịma how to work on yourself and your future, so that you be able, because ọ bụ na ịgarọ na the right direction for your destiny, ị ga na-miss track until you come back. Ọ dịka otu a nọ, ọ bụ na m nwa nọ kịta ka na-achọ ka m nweta ọrụ ma ka m gaa the highest university, ị mara na mmiri ga na-ama m, ọ ga na-abụ disappoint ebe ọ bụ na m tinyere isi, ọ na-afịa m arụ, because ọ bụrụ ebe ha chọrọ ka m nọrọ ka m chọrọ ịnọ. Kedu ihe ga-enyelu gị aka ịchọpụta ihe a? Bụ afa agwụ. Ọ bụrụ afa agwụ, ọ dị mkpa. Aka m bụkwa onye nke gị Nwaada Agbara Mma Ụzọ Mmiri, sokwa na abụ onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ka m si ekwu na mbụ na anyị na-agbasi afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ya bụ ọnwa ajụjụ ị nwere ịjụ gbasara ihe ndị afa na gbasara ife anyị na-akụzi, ihe anyị kụziri before, ma ihe anyị kụziri taa, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, biko mana ịchọ ka agbalụ gị afa ma ọrụ ọrụ gị ọrụ mmụọ, biko dere message na my WhatsApp number na 07037311663 ka m nyere gị aka. Ya gazienụ.